ụmụnne m ekene m unu kasịkwa m nke onye chi nyezere ekwubugo m ihe a na mbụ mana m ga-ekwukwu ya ọzọ. Listen to me, and o nwere reason m ji ekwu ihe a. Ịghọtago na ife lụọ ime disen na agwa gị o nwekwara ike fine and good, mana mma agwa gị as in ihe mmadụ ihe onye nọ mmadụ nso o nwere ihe bụ na ị na-afụ ihe a na-eme amamiyotine malụkwu onye ihe something like that mee amamiyotine na a lot of family na ekwubuona m ihe before. A lot of family that their firstborn maọbụ nwoke maọbụ nwanyị bụ nwa another man na outside. Ihe a na-ekwu kịta na some of you will not like it, but a sị na okwu ahụ a na-agbara ọsọ bụ mmadụ ga-ekwu. Ị bụrụ nwoke na-ege m ntị, gee m ntị, yara ị nwere ike yara aghọta ya. Ka ị fụrụ nwa izizi gaa afọ, try everything possible best ma ọ bụ na ọ ga-ekwe gị ime DNA. Ịghọtago? Ka ọ hapụ na ị nọ like this, nọrọ mmadụ ofụrụ ụkọ. Ịghọtago? Nwaanyị ị na-anụ abụrụ nke nwa kụziri etu esi eme nje. O nwere ike ọ malụgo mmadụ bifo emechaa gịnị ya na-abụ mmadụ. Ịghọtago na and ịma ụdị society anyị nọ bụ na some ụmụ nwaanyị sef na asị ka eje mee the last one. Ụmụ nwoke na-emekwa ụdị ya na ọ na-achọ ịnụ di na ọ na-achọ ịnụ nwaanyị na-enye nwaanyị ahụ ka anyị na ya na-abụ jezie nọ final. Ịghọtago na so o mere like this. Some ụmụ nwaanyị bụrụ nwa another man batakwute di na-anụ ya na rọd onye ọzọ. Ịghọta ihe m na-agwa gị ya? Ihe a m na-agwa gị dị real and ọ dị many na be anyị, mana ajụ a na-ekwu ekete ị nwere ike yara aghọtacha ya. You no go fit understand am. You see every firstborn, that your firstborn, whether male or female, requires DNA. If you like, take this message. If you like, no take am. But I'm just telling you the fact, the honest truth is out there. You got to go. And that is why I got some family like this. Some nwoke bịakwa ha na-enyo ihe a na nwa anụ adịchara ka nwa ya, but ọma nwe the God ịjụ nwunye. That's such question, because ọ na-agbalụ esemokwu ọsọ. Mana there is a way you can do things and find out the truth. You got to na-agwa gị na ihe. So if you check am olu gị eme because o nwere ka ọ ga-adị na nwa izizi ga-abụ nwa nwoke supposedly ịnọchi ebe ya descendant ya esi wee na-aga ga-abụ na achọba ya taproot kịta anọ ebe a ka a ga-abịa wee bido wee chọba ya taproot asị onye bụ na ebe isi na ka isi wee ka ya descendant si wee gbasasị gị because o ya enwerele ebe a ga-ebido. Then ọ bụ na onye ahụ supposedly ịnọ ebe ahụ abụrụ ya nọ di ya, na ọ bụ nwa onye ọzọ. Then nke supposedly ịnọ di ya bụ ya son, that's nke gị nwa mụrụ amụ, nwere ike ọ bụ the second one abụrụzie jepụ obi. Amamiyoti na-ekwu na so ihe m na-agwa gị ihe a bụ life story. Ọ bụ na ị chọrọ ịchọkwa na ịlapụ ihe a bụrụkwa false. I'm just voicing out my own opinion. Olu gị mana amala that na DNA abụrụ nọ ihe dị njọ ka ọ bụ. It's not all about because of all about some women. After you don't trust me again, ụdị akụkọ ahụ nwere ihe dị ka trust n'ụwa. Gị nwasef trọstụchara onwe gị, talk more of trust mmadụ. They know they trust people for this world. Akwa na generation anyị nọ onwelokwa onye a na-atụrọst. Even nwanne na-apụtara edisi pịawa nwanne ya azụ, nne na-apụtara edisi pịawa nwa ya azụ, nwa na-apụtara edisi pịawa nne na nna ya ma ọ bụ ụmụnne ya azụ. Ihe a niile na-eme n'ụwa. Ịghọtago na
so ihe ga-emedebe bụ azị mmadụ ebe ị ga na-eke nkwụcha onwekwe nsị gị megide onye ọbụla maọbụ gbaa wicked maọbụ ajọ. Treat people fairly. Ịghọtago na as a human, nke na onye a bụ human being, nwa bụ human being, but ndị Igbo si na ọ ga-abụ agwọ na-agba ọ na-aghọlele okwu. Ịghọtago, and elote that na nwata ọbụla chọbala nke ya na-abụ ajọ nwa na otie na-ekwu na. So ọ gwụcha ka ọla m n'ọnụ, udo dịrị unu ụmụ Igbo.